marụ ha mara ihe ndị obodo ahụ na-adị mmanya ya na nri ha ma echi. Ihe butere ebe a na-akpọ ya ofe awa. Ndị akpụ Igbo na Nkanu West Local Government bụ ebe m gara. Ihe ha na-akpọ ya bụ ofe awa. Ihe eji eshigasị ofe a bụ mmanụ nri, okpeye Igbo nke eghere n'ọkụ, egusi eghere eghe, aja ya bụ crayfish, a na-akpọ ya aja na be ha, ya na utinye ndị ọzọ akwụkwọ awa. So ka esi esi nri a bụ ị ga-efu ụzọ ghee egusi gị n'ọkụ, ighechaa ya n'ọkụ, ị bịa sụọ ya n'ikwe. Ịsụcha ya n'ikwe, ịsụọ okpeye gị ya na aja wite ose, ịsụọ ya dosa ya n'akụkụ. Then ị bịa iweta mmanụ nri, tinye ya n'ite, tinye arụbasa, gbanye mmiri, itinye aja azụ gị ya azụ ọkpọ, itinye okporoko, itinyechee ya, ịhafụ ya n'ọkụ ka o shituo. Ọ bụrụ na ihe okporoko ga-eghego, ị bịazie wunye egusi gị. Egusi ihe ha na-akpọ ya bụ akpịrị ihe. Ị bịa wunye egusi gị na ite, ikpuchie ya, hapụ ya ka ọ na-agbọ. Ọ gbọchie ike, ị mepee ya, ichekee ya, marụ ka o wee ihe dị na ya ị ka ga-etinye. Itinye ya nnu, ị na-eme ihe niile obere obere ka ọ hafụ iwe nke ga-akarị ibe ya. Then imechie ihe ọzọ ị ga-awụnye n'ime ya bụ anụ ọkụkọ ahụrụ n'ọkụ. Ha na-ahụ ọkụkọ Igbo, ha jide ya, ha wụọ ya n'ọkụ, were mmiri sachaa ya ọfụma, wụnye ya n'ime ya, ọ na-eghe. Ọ ga-eche ịmarụ na ọ ga-ege ọfụma, ị bịa akwụkwọ awọ gị, ị ga-eji aka gị kewechie ya ụzọ 2 ma ụzọ 3. Ibichie ya, wụnye ya n'ite, ikwuchie ya, ọ gbọtụ obere, ịghọtuo ya, nri eghe. Igbo bụ Igbo mma noo.